Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, aga m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Anyị abịakwa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ gịnị bụ iwu ọdịnala, Ten Commandment. Gịnị bụ Ten Commandment? Ten Commandment ya na-ekwu ndị ụka ọbịa nwunye ka iwu Chukwu okike nyere mmadụ maka ọdịmma nke mmadụ. Onye ka anyị bịa ka anyị tụnye n'ụbọchị taa. Ọ bụrụ na ị na-esonyere anyị adịrị na ihe m na-ekwu ọfụma, echefukwara ịgwa m send ya meseji ma afịa send ya meseji na ịna-anụ ihe m na-ekwu. Anyị abịara n'oge awa nke eziokwu, n'oge anyị na oge iji anọkọ wee na-asị na tata m nkwa ya kwụtara anyị ihe ọma ma kwapụrụ anyị ihe ọjọọ. A sị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. A sị m onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Onye fụla anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ga-anwụ. A sị m na anyị gboo n'ihu na anyị ga-ebute mma, anyị gboo n'azụ anyị ga-ebute mma, anyị gboo n'aka nri anyị ebute mma, anyị gboo n'aka ebe anyị ga-ebute mma. A sị na osisi furu anyị na-atụ ufere na ufere ya mapụ ya ọnụ. A sị m onye si ha ji wee dịrị anyị gbuo ya na ndụ, onye si ha ji wee dọrọ anyị gbuo ya na ndụ. Na-egwu ana ọfọ na ogu enwere mgbochi. Ọnja ka anyị na-ekwu. So ọ bụrụ na ị na-anụ ihe m na-ekwu, respond na meseji ebe ahụ, gwa m na ị na-anụ ihe m na-ekwu ọfụma. Bifo anyị gaba n'iru n'isiokwu anyị ji maka ya bịa n'ụbọchị taa. Ọ bụrụ na ị na-anụ ihe m na-ekwu, respond na ị na-anụ ihe m na-ekwu ọfụma. Yes. Uche, ị na-anụ ihe m na-ekwu ọfụma. Ọ bụrụ na ị na-anụ ihe m na-ekwu, respond. N'ụbọchị taa, ọkwa dị mkpa anyị kwesịrị ịma. Echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jun ka na-aga n'iru. Mana ya bụ nke ọnwa Jun a na-aga n'iru kwesịrị ịkwụsị na 19th bụ Sọnde. Mana maka ihe na ya dị alụ ọrụ mmụọ Ugochi tubelu na tempụl ụbọchị Sọnde, ụbọchị anyị ji ezu ike, ụbọchị anyị ji eme kanselin na-agbakwa afa. Mana ọrụ mmụọ ndị ọzọ dịka igbu anụ dị iche iche ya dị arụ ụbọchị nji ezu ike dị ha nwa. Now, ọ bụrụ na so maka ihe ya bụ aja anwa a ga-achịkọta na for 19th anwa, anyị ga-mekwa the normal morning ritual. Mana mbọsị a ga-achụzi aja ebu wee mesara aka ga-abụzi na Monde. Ka bụ ọkwa dị mkpa kwesịrị ịma. Echefukwara na aja nke anyị na-achụ kwa ọnwa Julaị, that is preparation anyị na-eme gbasalụ aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị. Ndị mmadụ ebu okube gị, so ị nwekwara ike isonye na ya send ya 3 prayer requests, then mekwa a donation to that effect, a token to an account. So ị chat m na WhatsApp 08057837672. Then ka awakwa dị mkpa. Nke abụọ, bifo anyị gaba n'iru n'isi ohi anyị ji wee bịa n'ụbọchị taa. O nwere nwata nwa agbọghọbịa ngwaburu unu ọnọdụ arụ ike nwere nsogbu. Nwata nwa agbọghọbịa ngwa unu sị unu na nwata nwa agbọghọbịa na ọ bụ na nne na nna ya bụ knight. Yes, nne ya bụ Knight of St. John International. Yes, ma agwụ ebe anyị chọrọ ịkọrọ gị ha.
o wee bụrụ na ya na nne ya na-eme njem wee nwee accident ọ n'Imo steeti nwesịzi accident ya ya bụ nke nwaanyị wee gbajie mpala the lap ọ gbajiri ya nne ya akwara ahụ dị na ya bụ accident o nwere wee nwụọ mana ihe wutesịrị m na ya bụ ka the night of St. John International si wee ghara isi ka ha gbatara ezinụlọ aka enyemaka ọsọ enyemaka ihe a na-agwa gị mere years back then on my own end o mere mgbe nka na Abuja all years back o mere so m nwere m try etu nwere ike reach the head of St. John International, calling their attention to the predicament of the family of their late member. Some they should take care of another person. No, their late member. Now, Uru belong to an organization, and when you are no more, none of your organization member will care about your family. What is the essence? So this is a man that labored his entire life. To the extent nowhere nice. She's a graduate. So what do you hope on the family? So man, I wear by joke. Got net here once na Befa, Nimo State. So I have already tried to reach the night of St. John's International, calling their attention why it's important for them to at least but our family or send Maka. Mana all my messages is sent, no response. So on my own, I try go more to Merike. Can I try what? Mana ega na akpa afọ maka na ya wee ebe ihe okwu ya nwasi wee gbaji abụrụ ebe dị izi ọgbụgba so na etu ọ dị sikita maka na ihe megoro years ihe a na-eme since bụ just maintenance maintenance guys dressing and the rest of them so stage ọ nọ na ya kịta bụ na kwesịrị ime surgery yes and the last time ọ na the lady kwuru ụlọ ọgwụ ya emie na Kano and has in almost 1.5 million naira. And for now, I will not be able to carry the shoulder in the challenge alone because of other commitments. I'm going to teach and they want to hedge corona and this is different states. One day, not an apparel line, I didn't teach them and they are one rest of them. So I will not be able to carry it alone. However, I'm going to know because present here problem here to my fans and friends. I want to see Masade here. Then, a friend of mine no Canada. No Canada. O send the 12,000 naira. Simka no support you for that lady where I made Bajiroku. Need a surgery. So then yesterday, another friend of mine in the US sent the 30,000, of which now those money I will make you was the lady Gabia on the 29th of June. HF on the 29th of June was in me appreciate some of my fans, my top fans. Yes. Was I want to do Gabia. Then one then I get send her whatever I will send her ego to their destiny. And dog are them ma bosawa in online. So that in the now we send Diego and we can go for. Yes. So that is the thing. So I want to do teach and then game appreciate na akahane that is unkwado na ndị na-eso anyị na social media. O nwere ndị a ga-adachi ego dị iche iche. Yes. So nwekwa ndị ịmana o nwere ndị bụ na tata as today is ha adịrọ sure ife ha ga-eri tomorrow. Yes. Ụdị ndị na-etu asụkwara ndị ya erite elele na
na mmadụ ndị anyị ga-enyere aka n'ụbọchị anwa. Ihe niile ga-eme live. Even the lady na-ekwu maka ya ga-esi Imo steeti wee bịa, ọ ga-anọ live. Ọ ga-anọ live ka efi ọ ga-abịakwa with her crutches. So then n'isi ndị niile nyere support etu ọbụla onye nwere ike ka ịfụ na ọ hapụ crutches. Then ụbọchị anwa ị ga-afụkwa ya live. She will be on camera. Then efi ya then ọ kọkwaziela ụnụ ihe ọ gabigoro all these years. So ọ bụrụ na Chineke mee ebere, ọ bụrụ na anyị nwetazuo ego zuru ime surgery ya, then ịma na emesịa the event ozugbo na ọ ga-proceed to Kano ihe gbasara onye bụ. So o nwee etu ọbụla ị nwere ike isi wee support to that, then please do. All of that day, some of these my friends donate ego. Olu ụbọchị anyị mesịa m na ọ bụrụ na n'iso na ndị donate ego and ọ mụ na ha discuss agba m na mma agba afa ha. Ọ bụrụ na ha chọrọ ka agba afa then ụbọchị anwa, then I will mention their names and their locations. Then mana meanwhile agwago m na ofu onye wetara ego si from Canada o send 12,000. Then onye nke ọzọ si from US send 30,000. So that day I will inform the lady in question so that she will be able to say some words of prayer to them. So I want in ị nwekwa ike contribute towards that to honor that lady, please do. On my own, that particular day, I will see do my own. Then ka if na no nwere ike ichi back to hospital and get the surgery done on her. So ihe na-achịkọwa bụ then ịma na o nwere ọtụtụ ndị mmadụ nọ na ihe mgbu dị iche iche, ha draw sure of what they will eat next tomorrow. So on that 29th, we will be able to appreciate some of those people and see how we can be able to. Do you know that no one only gets send the 5,000 naira only? Man, all game me appreciate those of preach. In fact, you need to go family here when you a day or two. Odin too, I want to follow day on the hard day too. I gave peak. The day too, I'm against and get it a quality and I have a guy getting them mother. Then they will see sense of prayer. So I will want to well or some of this loose catch. Each other can you for them mother. Here in our game life, okay, my life. So the target is me all from our followers. Then the no do the tour or not even better. Get it to Elena Odiego de tour. And all of them online, we still say some few prayers to the donor. Thank you. So this show quite the piano bochitable. Ihe niile kwesịrị ịma gbasara iwu. The creator of the whole universe, after creating man, eji m n'aka na ụnụ na-anụ ihe m na-ekwu. Amuche eji m n'aka na na-anụ ihe m na-ekwu loud and clear. Ndị enyi m nọgasị online, eji m n'aka na ụnụ na-anụ ihe m na-ekwu loud and clear. So n'isiokwu ihe nji wee bịa n'ụbọchị taata bụ ihe gbasara iwu. Chukwu okike, after creating the entire universe, he made a law for the entire creation, so that there will be harmony in the entire creation. That is why the Almighty dropped what is called 10 Commandments. Dịka ihe anyị mara na iwu bụ Iwu Odinana. Gịnị bụ Iwu Odinana? Iwu Odinana bụ the 10 Commandments. As we don't have from tomorrow, here I can hear that 10 Commandments. I can hear one after the other, till we treat all of them. But the end you ever don't watch that. Okay, what I go now? That's Iwu Odinana. Oh, that but I Iwu Odinana. And no, but I wasn't Odinana. Then so Odinana abụrụ iwu mmadụ. Mana enwere ihe a na-akpọ omenala. Omenala bụ iwu nke mmadụ ji aka ya wee create dị na-esi n'obodo wee fenye n'obodo. Ihe ọmụmaatụ
o nwere ihe bụ omenala custom of these people mana ije na obodo ọzọ ọma bụ custom nye ha ọ ndị aka a na-akpọ omenala ndị dịrị ndị and ọ bụ ihe anwa ndị tọrọ nta na obodo anwa kwekọrịtara wee sị this is a taboo na-etu a ka anyị si eme ihe na be anyị na-etu a ka anyị ga-esi na-eme ha mechaa ya ha etidi ya ọfọ ọ bụrụ omenala ndị be ha maka na ije na-etu obodo ọbụla si eme enwere ihe eji mara obodo o nwere etu obodo ọbụla si eme ihe dị iche na etu obodo ndị ọzọ si eme onye awụ omenala ha onye nwawụ kọlchọ ha ihe ọmụmatụ o nwere obodo ụfọdụ n'ala Igbo like ị gaa saịdị Ebonyi o nwere ndị bụ ịgba nkwụ nwaanyị ha na ọdụ ka ọ na-abụ the first then ha eme ego last mana saịdị ebe a na-edo ebe nsi wee bịa ime ego na-abụ first then ịgba nkwụ abụrụ last ghọtara ya so ọ bụrụ ihe dị n'omenala so omenala differ from town to town but what is ọdịnala ọdịnala bụ ihe ọkpụtọrọ ọkpụ iji maatụ o nwere obodo ọbụla n'Afrịka sọpọtụrụ nwaanyị nọ na di ịgba n'ilo ọ iwu ọdịnala o nwere omenala n'ala Igbo sọpọtụrụ mmadụ igbu mmadụ ibie mọda o nwere omenala ọbụla n'Afrịka sọpọtụrụ na nwatakịrị ama akwanyere nna ya ugwu ma ọ bụ o nwere omenala ọbụla n'Afrịka sọpọtụrụ ka mmadụ jee zuo ori were ihe abụrụ nke gị intentional ghọtara ya etu a iwu ma ọ bụ ife ihe mmadụ na-enwe ihe mmadụ ibe ya anya ukwu onwere omenala onwere ọdịnala ọbụla sọpọtụrụ ya ihe a bụ natural laws Chukwu Okike after creating man he now introduced that natural laws because it's that natural law that will bring harmony. That is why he said you should not look in a funny way to another man's wife. Because no one onye akpọrọ nwunye nke obi ga-adị mma to maintain harmony. Ka afọ na-enwere udo n'etiti nwoke na ibe ya. So all natural laws. And the natural laws demand that there is no any other person you give worship that belong to Almighty. And let me give you an example. There are three types of honor or worship. Now, enwere ihe akpọrọ hyperdulia, enwere dulia, enwere hyperdulia, enwere latria. Latria bụ nsọpụrụ a na-enyere Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya na mmadụ adịghị ama aka. Nwee nsọpụrụ a na-enye mmadụ na-enye mmadụ nkịtị ibie. Like ndị Yoruba, o nwere ike ọfụ ala haji ma ofu onye nwa ọ na-aba awụda ma ọ bụ ndị Hausa ma ọkwa ndị Igbo ebe awụọ. Example, o nwere nke anyị na-akpọ na be anyị ọ bụrụ na nwa di ya na-afụ nna ya ochie ihe ị ga-eme ewu imenatara nna ya ochie o tie aka n'azụ sị nwa dị n'ihi aka ọgbọgụ. Ọ bụrụ worship gị na worship ya kama na nsọpụrụ ka ị na-enye ya ọ nsọpụrụ a ị na-enye ya ka a na-akpọ dulia. Ya ka mmadụ ga-atụ iwe ghọta ya. Ị ga-eji ghọta ya bụ mgbe ị fụrụ nna gị ochie ma ọ bụ nne gị ochie imenata na be anyị neta si eme n'ala Igbo imenatara nna gị ochie ipe nje taa si ya nna ochie o tie gị aka n'azụ ọta apụọ n'azụ ọsọ nwa di na ị ga-aka ọgbọgụ ekpere ka o kpere gị. Ịghọtara ya? So mgbe ahụ ọ bụrụ worship ka ị worship ya. Yes, ị dịrị worship mana ugwu ka ị kwanyere ya and enwe blessing so ya wu. Ọ bụrụ mgbe gboo ọ bụrụ na mgbe enu wa n'ọsa
nwaanyị gafeta n'ebe nna ya ukwu nọ obendị ede ahụ nna anyị ụtụtụ ọma itie ya aka n'azụ si onye akụ na ya adịrị gị mma ịfụrụ ya ihe niile abụ dulia then mana enweziri nsọpụrụ a na-enyekwazi entities of powers. Example, na ị na-abata n'ebe e nwere okwu mmụọ alụkwụsị okwu alụsị then o nwere ebe ya apụta asị gị yipụ akpụ ụkwụ gị then o nwere ebe ya apụta n'ihu mmụọ atọ anyị nwere ike ba awụọ. That is like hyperdulia. That does not mean na those human being ahụ ebe awụ ma ọ na-ebe awụ n'okwu mmụọ niile efe ha efe mba, maka na onye ofufe niile dịrị wu Chukwu okike, mana ihe ndị a niile bụ nsọpụrụ ka ị nyere onye bata ya bụ nsọpụrụ a na-enye. Nke ọzọ bụ na mmadụ nwere ike ide efe ego ya ọ bụrụ na o nwere ihe ọbụla ị laikiri fụ ya n'anya too much karịa Chukwu okike pụrụ ime ihe niile ịmana ibidogo worship ịmana ha aka ị na-efezi. Mana adọrọ nsọ na o nwere onye ọbụla bụ human being nwere ihe ọbụla ọ ga-afụ n'anya karịa Chukwu okike nke karịcha ihe niile. So ọ Chukwu okike karịcha. Example, ọ bụrụ na ị fụrụ ego n'anya that is i committed murder, igburu mmadụ ka ị wee nwee ego, it then means that you love money more than anything. Ego ka ị na worship because you know that Almighty Father gave it as a mandate that no human being should murder fellow human being or Iwu Chukwu. Now when you go contrary to that law, that natural law, gbuo mmadụ, ihe ọ pụtara bụ na ị na worship zi ego karịa irubere onye okike isi. So therefore you are already worshiping idol. Ghọtara ya? Ọ ihe o minu mgbe ọbụla ihe ọbụla ị fụrụ n'anya maọbụ ihe ọbụla ị kwanyere ugwu karịa Chukwu okike, then mark my word, karịa Chukwu okike. Yes, ị nwere ike ịkwara ihe ọbụla ugwu mana o nwere nke ị ga-akwanyere ugwu karịa Chukwu okike. Ghọtara ya? Yes, underline that words, more than Almighty Father. So because when you worship anything and respect anything more than God, it then means that is you are giving that particular thing the ugwu na nsọpụrụ dịrị Chukwu okike bụ latịrị ya. Maka na nsọpụrụ na nkwanye ugwu a na-akwanye Chukwu okike ka a na-akpọ latịrị ya. So mana nkwanye ugwu a na-akwanyeziri mmadụ na-akwanyere mmadụ ibie na nke mmadụ na-akwanyere entities of powers ndị a niile bụ either dulia or hyperdulia. So ọ bụrụ na o nwere ihe ọbụla iwu hold to high esteem karịa onye kere ihe niile na onye si ihe niile dị, ịmana na worship that thing. By then ịdabaga iwu 10 commandments. So you give honor to whom honor is due. Ọ bụrụ mmadụ ibe gị ịmakwa na isi nka okenye, o nwere ugwu a na-akwanyere okenye. Yes, o nwekwara ugwu gị nwa bụ nwaanyị ga-akwanyere nwoke gị na-ebi n'ụlọ dịka chi gị. Mana ọ bụrụ ịdị efe efe maka na ugwu bụ nkwanye nwaanyị ji amụta ibie, nwaanyị ji amụta ibie. Ghọtara ya? So ihe na-achịkọwa bụ na ihe ị kwesịrị ịma gbasara iwu ọdịnala. Anyị bido echi anyị ga na-ewe bido for the first commandment, second commandment, third commandment, dịta ka anyị ga-esi wegide si na ya ruo na the third. Mana ihe anyị bịara kịta ka anyị mee the introduction of ya bụ ihe anyị ya akụzi the series is like series. So mana ihe ya achọ ka ịghọta na ya bụ na iwu ọdịnala abụrụ iwu ndị ụka. Bear that in mind. Moses was never a Christian. Echefukwana na the so-called Christian bụ ndị asịrị na ha na-akpa agwa ka nwoke a na-akpọ Christ, or is a religion that started in AD, after death of Christ. Mana iwu ọdịnala bụ iwu dịrị ọgbụtọrọ ọgbụ na BC. Etu ndị si ebi ndụ ọ ya batara n'iwu ọdịnala
Onwere onye ga-asị na onye ọ founder maka na natural laws Chukwu okike kere ka e wee maintain harmony, laws and order. Ghọtara ya? Because ihe niile ọ sị ga-eme na ga-ewu na ọkụ mmadụ ibe gị anya ukwu. Don't be envious against or after another person's work. Ihe niile a otu isiri bụ ihe ga-eme gị ka enwe harmony. So ka ịghọta ọfụma. So ọ bụrụ na ịghọta why there is harmony, the Almighty created this word, the 10 Commandments. Moses was never a Christian. All the names mentioned in ancient books, all of them was never a Christian. Was never Christian. All of them are not Christians. You understand? So there is no way any Christian religion will say that the ancient book, the Old Testament, is a Christian book. No. All Ghana maintain the natural law that governs the universe. And that is the law of Odinana. So Iwu Odinana bụ ịmara ihe anwa that you would not like others to do to you, don't do it to others. That is Iwu Odinana. So prepare your mind. From tomorrow, we'll be taking it one after the other, one after the other, one after the other, one after the other. But please know that the 10 Commandments, Iwu Odinana, both natural laws that the Almighty, after creating the whole universe, He now said, let there be this law that will govern this universe, that will govern the universe. Anybody that keep this law, let the person be blessed. Anybody that go contrary to this law, let the person be cursed. Oh yeah, but you will say that no na that righteousness exalts a nation and sin is a reproach. So when you keep that, and that this statement I mentioned now was mentioned in Old Testament. That righteousness exalts a nation. So when people or a nation keep the laws of natural principle, natural laws, you can call it 10 Commandments, you can call it Iwu Odinana, or you can call it natural laws of principle. Now, once you keep it, naturally, the natural current will bless you. Yeah? But when you go against that natural laws, then you face the wrath of negligence of that natural laws. So, now once you revolt against the land, the laws of land, you will be hurt. Like when Cain killed Abel, for the fact that he sinned against the laws of nature by killing his brother, the blood of Abel keep tormenting him. So whenever you go against the natural laws, you will never have peace of mind. But if you want to have peace of mind, keep that natural laws. Believe in me. Something new, something natural will be flowing back to you naturally from the luminous height. And nobody, no human spirit, no wickedness of man, no forces will stop you from reaping what you sow. It's like you planted corn. Once you planted corn, definitely a planted corn nurture your farm. The time of harvest, when the time of harvest comes, nobody will stop you from harvesting what you have sown. So from today, see natural laws that govern the universe, Iwu Odinana, as a way. That's a good thing. See it as a helping hand to man. It's the natural laws created for the betterment of man. So once you adapt yourself with that natural laws, believe in me, natural things will flow back to you, the originator.
If you want to watch this video in full or watch any other of our videos in full, go to my YouTube channel, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Then, or if you send them a message in WhatsApp 0805-78-37672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Baham. Dalano.